okwu na akụkọ ụwa sonyela anyị. Ọ bụ mmadụ niile na-ezu ọ bụ ọnọdụ a ka Israel nọ mgbe Hosea na-ebu amụma mgbe mmadụ na-enweghị ike ịrapịọm resọ maọbụ onye ụgha maọbụ onye ohi ndị ọrụ na-arụ ọrụ anaghị akwụ ụgwọ. Chineke mere anyị ebere. Ọnọdụ anyị taa o juru m anya rie m ọnụ ebe nwanne na-ere nwanne ya ụwa chiri Chineke dọnyere anyị aka. Anụrụ m ọnụ nke na-asị guzoro Chukwu dabere onye isi agha. Ekene m gị nnọọ n'akụkọ ụwa ụbọchị tata bụ Tuzdee ahịa eke mkpụrụ ụbọchị nke 25 ọnwa nke 5 afọ 2021. Kedu isiokwu ga-emebe akụkọ ị ga-anụ n'uhuruchi a? Ọ bụ Maazị Sọpụrụ Chukwu Ilo. Gọọmenti eweghachiri na steeti Delta ọkpụkpụ ego ahụ mba UK weghachitara dị ijeri paụnds 42. Cheta na James Iboribe akachịbụ steeti ahụ zuru akatamkpo ego a were rie mbọmbọ ọsọ oge ọ rutere n'ọchịchị. Akụkọ kọrọ na otu onye Fulani nke bụ ogbunigwe n'ukwu ya anwụnyụọ n'anya mgbe ọ na-achọ ebe ọ ga-egbu ndị mmadụ. Nke a mere na steeti Ebonyi ebe ndị otu Igbo Class World kwuru maka nke a dịka Nwaada Phoebe Chinasa, Maazị Nnamdi Anyanwụ nakwa ndị ọzọ kọwapụtara ya dịka ajọ ọnọdụ ma kpọọ oku ndị Igbo ịdị njikere ma mụrụ anya oge dum. Anyị nụrụ akụkọ na ndị oji egbe wakporo ụlọọrụ ndị uwe ojii na steeti Enugu nakwa Imo ma gbaa ụlọọrụ ha ọkụ ma gbuo ọtụtụ ndị uwe ojii. Cheta na ka ọ dị aka na-achị steeti Imo Hope Uzodimma kwupụtara n'oge gara aga na ụdị ihe a agaghị emezi ọzọ na steeti ahụ n'ihi na ya dị njikere. Ndị omebe iwu nta nke a kpọrọ House of Rep n'aha ịchafụ na-ama amụma iwu ịkwụsị ndị ntorobịa ife ana nna ha ma ha gụchaa akwụkwọ. Amụma iwu a gafee na ngụpụta nke abụọ. Na mba ofesi, anyị nụrụ akụkọ na achọpụtara na ọnụọgụgụ ndị mba Afrịka ọkachasị ndị ntorobịa na-achọ ịgafe mba ofesi arịana n'enu ọjị. Cheta na anyị na-enwe nkụzi ụbọchị Satọdee na Sọnde ma ọ kụọ elekere 6 na Igbo Class World. Nkụzi a bụ maka ụmụaka ndị ntorobịa onye ukwu na onye nta chọrọ ịmụta kwalite asụsụ nakwa omenala anyị. Sonyere anyị. Cheta na iji wee tụnye otu nke gị na-ịkwalite asụsụ nakwa omenala Igbo, ị ga-asụ Igbo dee Igbo ma kwado ihe ọbụla ndị Igbo na-eme dịka otu Igbo Class World. Cheta na ọ ya ka unu na-aga n'ihu na-egbu ndị mmadụ a sị na ọ bụ egwuregwu na-ekpuchi imi gị kwa aka manye ohere n'ebe ọbụla ị nọ. N'aha ndị ọrụ anyị Ifeanyi Okoye, onye isi anyị Lọlọ Nneka Igwenagu na Maazị Nnamdi Anyanwụ onye chịkọtara akụkọ a dịka ị nụrụ ka m onwe Maazị Sọpụrụ Chukwu Ilo si na-asị ka ihe ọma merụ ụmụ Igbo niile. Anwụna bụrụ ebe a ka m na-achịkọ ya ọwa n'oge ndị Igbo Class World Radio ụbọchị tata bụ Tuzdee ahịa eke.